mesuru ọgbado mmanụ okwute enwe nata ma ọ na-echado lụsebe ọbụla ọkwago wuta n'azụ ọ karịrị nwa azụ ozosi ụmụ na-ezigo m ego ọsịmobi anya ịbịa eluru m n'ụta aza na-ekwudodo ike ọbara yata ya ka nwa azụ ozosi ụmụ azụ dike n'azụ ma ọ karịrị chee mba ivesimenti abụgo m ego iweta mbara akwa si na nna mara ise anwụrụgo chemba ivesimenti wee gote seti ụdịrị egwu egwu wee kwanye n'ocheta iwecha mbara abụọ si na onye ya akpọ seti ga-eyilila akwa okwu gbalịkọtarize nwaọbụ ọkọbịa adịgo n'ibu no onye nwere iche mba ivesimenti ga-agbasi mgba ike onigo ka anyị na-ahụ obi ndị nna mara ize wọba obi ebe na-erigo alọ obi ebe amụlụ chemba odogwu chemba dịka oge bịa ma ọ karịrị eke n'ụlọ egwu motezigo m ego ọsịmobi anya ịbịa eluru m na maketi gwudo dike ibụrụ dọla abịa eke na-agbanweli gị nne ọ bụrụ na adọchi maka elugo gị aka ibụrụ bata eke na-agbanweli gị nne Anambra unu na-esi anya ọgbanye ego kọga anyị n'azụ ma ọ karịrị dani iche obozi m na-akpọgo m egwu nje pọtụ jebụrụ ya anya dani nwanne osili dani iche obozi m na onye bụ anyị dani iso na Anambra ndị na-elive banye egwu tiri nwọba ogbo sola na-enwe ọba ha jụ nwọba aka mmịa na-atụ nkọ mmịa na-anụ olu ive chacha onye malibe na-enwe ọba ji ije ụlọ ka amalị na onye na-egbu mma ya lụkwu ụlọ ogbo sola na-enwe ọba ajụ mmanya na ya ụmụ ọgwụra nwanne m ka nne mmụọ ọgwụ chukwu ụdakwa chọbụ ụmụọgwụ chọba chọba ọ bụ baba gị ka na-akọsịrị mba gọdị chọbụ ụmụọgwụ chọbụ chi na nwa dịka oge bịahụ anya na ya ụmụ ọgwụra nwanne m ka nne mmụọ ọgwụ ju ọfọ ma onye ekwe ụmụọgwụ onye ekwe onye ekwe ebugoro samba agwụ elu egwu n'aka mmụọ gwara nwanne m aka ka nne mmụọ ọgwụ ju alịcha ekwe ụlọ onye ọra agbachiri ihe anya na ya ụmụ ọgwụra nwanne m ka nne mmụọ ọgwụ ju ọgwụ gbara be n'ogosi na ike maji ohu na-agbanwere ndị ọbụla anyị na-achọje ndị ọcha nwa be ndị na-eche ndị ọcha n'ime ụlọ na-ebe anyị ma agwara m abe n'ogosi na ike maji ohu abenne ọgba n'iko ọ bụ baba gị ka ya gboo mmụọ nwa chọọ n'iwelu mbewute nna tụba aka ọkọọgwụ osekwe onye obodo anyị ọkọọgwụ chetakwa niile ọgwụ ndị ego gwara gị burugbo anyị gwụla mbọsị na ọgwụ ụgwọ ọbụla nwa ya gwa ya mụlịa na ndị eze ya abịala ihe olili ka unu bururu uche unu n'anya ojesi emonubi akọ ya dịka eso bịa ahụ ọrụ nnacha emoji dịka eso bịa olili n'oge agbata ichi na-ekwe emekwe ịma ndị anyị chaghị ije nna bụ olili ndị bụ anya na-asa akpati mmanya ka ọ bụla ame na-eli eli onye agbala akpati mma nwere ihe ọ na-eme ogene ka ije sonu egbe mago mụka ọdị na-agwụ ajịra dịka oge gbagọta aka ịkọlịa ogbogarike ajịra arụsị niile bụ na arụtago ọrụ agbụ na-elu ogbo nga dịka oge gbagọta ọgbago dike arụsị iwe elu ugwu na ikpere mmiri obute obute ọka alụsị ejehana ogene ka ije sonu arụ obi na-agba ochi na eme dịka ụgbọ agọta chee ma ogbe bụ n'ude ọka ọbara ọra ọbara tụleri
si egwu amụsi ụzọ anata mụ na nwade wọdụ ele kpaya ụzọ ndị be anyị ogene ka ije so ọbakara na-echawa okoto konye be anyị nke si bọọlụ emelewe ọhụụ onye eze dịka oge bịara kwụsị nwanne gị ọ na-ekwu n'ọnwa ebugo n'ọnya dị ka onye bụ ha ma gwara m chawa okotoko ka nlarabara ụla na a na-eme abịa dịwa abalị na-ezide n'ụwa erika nne isi ọbara ụla na aga m echere arụ maka na ikwule papa dị na be gị ikwule papa gị dị na be m ya bụ na nna m niile kwa n'ohu nwanne ndị obodo anyị okene ka ije sonu ya ka nyọrọ obu ma anwa akọ ọ bụ na-eche ndụ na namụ mmadụ na-abịa na-ekapụ jeblibu maka ụbọra nwa akọ nwaka ahụ agọkwala anyị ezi otu oge emechi emechi ogene ka ije sonu ya ka nyọrọ ọ bụ na-eche ndụ na namụ ụbọra nwa eze bido onye eze biko ndị yalị nwanne m ọnwụ bịara wee gbuo nwanne gị ogene ka ije sonu odumodu nwade wọdụ ele kpaya ụzọ ndị be anyị ya ka nna ya ọnụ ọkada si ya ya alụ ọkada nwe igbo onye be anyị onye eje obodo na namụ ọnwụ bụla onye dị ka na-ewute anyị wee ruo n'echi anyị ga-ebu n'ọgwụ wee jee ibe echu ma ọ bụrụ na mmadụ anwụrụ gị ọnwụ ndị dị ndụ ejekwa anya ndị obodo anyị ogene ka ije sonu anyị ezigbo chide akwa chekwa enwe obi dike odogwo iru anyị wee dịka oge ya dị nwanne m odumọdụ nwa dị wọdụ ga-ejechika ọlụ ụzọ ndị be anyị ihe ọgbanezile n'ụwa erike nne ụzọ ma bụ bele ka rubere ndị be anyị isi onye metụrụ n'ụwa si ya ya alụ mma obodo anyị ogene ka ije sonu disemba kụwa niile na-akwado ọnwa ebugo n'onye dị ka onye be anyị ọnwụ beligwe nwe ga-akwụsị mma obodo anyị ọnara ma mụligbo dịka edume eze dịka odigbo ka dị mụta dịka ndị ọnịcha na-ebuzi ndị ụlọ ogene ka ije sonu ọ bụrụ na achọwa okoto ka ọkọlọtọ onwe dịka ọ bụ a na-agwa mụta onowu ndị ọnịcha na-ebuzikwa anyị egwu ogene ka ije sonu egwu ma ụmụ ka ọdịnọgwụ agbalụbeko mụta ibuto mụ na obeko mụta mụ na ihicha mgbago elu ebe njere ije sonu ogene ka nchanwụ mmiri adịghị na anagwụrọ m na ọba egwu na-akwadozi akwado ụbọaka ụmụnta etigo ụmụ mmanwụ ikwute ebe anyị ndị ọnịcha na-ebuzikwa anyị egwu ogene ka ije sonu ebe ọ bụ na achawa okotoko nọ n'ụgbọ ndị enu obodo chọrọ oche chụọ ma gwa na-agbata adaze izi ọtọ ndị obodo ọnụwale ogene ka ije sonu egwe mago ụmụka ọdịnagụ nke si kpọrọ na ajụchazi ọgbọ ndị n'obodo be chọrọ oche chụọ ma gwa na-agbata adaze izi ọtọ ma ụka agbazi ọsọ agba ndị obodo anyị ogene ka ije sonu egwe ụmụka ọdịnagụ nne mụwa mma na-emenwu na-adịwo obi daga na ya na mụ dịka na-adịwo obi ndị abalị na be anyị ka si ewe na-adị dịka oge ya dị nwa na-abọsụ onye be anyị abọsụ nwa mma na-eme dịka iji buru okwu na ọsụ na ngara igwe ndị abalị na be daga nyere ogburu nwa nze dị igwe dịka ya dị ogburu oriru anyị ndị abalị na be ogene ka ije sonu daga nyere oche na-eme ka onye be anyị agbalụ ụgwọ kara dịka odokwuchi elu papa onye ka na ụmụ nọ n'ọgbọ onye eje obodo na be anyị odigbo ka na ụmụta dịka ọ bụrụ si uche nwa wele iche chụma gbara agwata adaze nye ọkọkọrọ ga-aja ebe anya odogwu ebe anyị ọ bụ na achawa okotoko nọ n'ọgbọ ndị elu obodo ga-agbanwe ihe chụma gbara agwata adaze izi ọtọ
ogene ka Jesu ego magene ka ọdịnagụ mmanwụ aka ụmụtaji n'ọrụ ebigi na ịcha ya ebigo olile mmanwụ ebe anyị mmanwụ aka ụmụta kpọtara Abakaliki si ma ga adịm ọrụ ma menyere m aka ọ mara na ndị egwu anya na-alụrụ ọrụ n'ọrụ eriri nne mmanwụ aka ụmụta kpọtara Abakaliki wee kwụrụ ọrụ na-ana dọmụ edọma debe na-aba kpọtara Abakaliki si ma ga adịm ọrụ ka wanyere m aka ogene ka Jesu onowe zaidike onowe ọmụwa na-ekwe mụtụrụ onye ka na-eche onowu ọ bụrụ gị na-edu ọrụ onye na-azọ kasị bite egwu odogwe ebe anyị onowu ogene ka Jesu ọmụwa na-ekwe mụtụrụ ajụjụ njụrụ onowu na ndị ahụ na-ebuzi anyị odogwe ebe anyị onowe zadike nwere ihe ọkọrọbịa na-emere egwu onye ka eji akpụ ya ma obodo tutu anamụ nwere onowu nọ ogene ka Jesu onowe zadike onowe ndị nọ n'obodo ga-agbagharịrị fim n'ọgbọ n'obodo anyị onowu onye ka na-eche na-eche ndụ aba anyị onowe zadike onowe
naanị so n'ọganihu naanị chọbụ eze mezuru ọkọlọbịa onyere mmabụ onye be anyị naanị nwanne osiri arahụ onye be anyị ogene ka ije sonu onye na-ebe na na-agbakọta naanị kwuru na-eche gị ogene ka ije sonu onye na-ebe na na-echekwuo naanị chọbụ eze mere ka ụzọ ya na-eche nwunye ụlọ naanị kwuru na-eche gị naanị nwanne osiri mmadụ nọrọ na-aba anyị odumodu nwa na-ewodu ka njechikọ ọrụ na ndị egwu riri nne n'ọgbasi ikwe ga-eti egwu ọ bụrụ na sisi akwụkwọ ejetọkwa ọkụ odogwu ebe anyị ogene ka ije sonu ichi ere mbụ nọ n'ọgbọ ebo ihe na-alụ ihe ọrụ gị n'obi ndị nwunye gị emo ị ga-abụ na-enwe aka n'obi ndị nwunye gị ma ị nọ n'obi ndị nwunye gị n'ime ọkọ ọgwụ onye ga n'iru ọlụsị ọrụ onye ọzọ ga-alụ anahụwasị azụ eri nwaọdụ n'etiti ndị mụdọrọ agbagotego kọja chịkọrọ ụmụ ha ọrụ ezute n'iwene ọkọ ọgwọ ndị be nwa golufonu wetara nwe egwu ogene ka ije sonu nwa nne nọ n'ọgbọ onye eje obodo na ba chibọgụ nwa ndị be nwa benne abene enweghị ọkọlọbịa na biya ọkọlọbịa dị na biya tụnweghị ike obere nwa n'oso na ọganiigwe odogwu ebe anyị ogene ka ije sonu ezi nwanne chikelu nwa benne chibọgụ nwa ndị be ọkọlọbịa nọ na agbọghọra gị odogwu ebe anyị ogene ka ije sonu ebe na-eti egwu nwa dị n'etiti ndị mụdọrọ achịkọkọrọ ụmụ ọrụ ọtọ ọkọ ọgwụ obi ọsọ dịka ụgbadokwa anya mmadụ na nwa nwa ọbụla iwe oyibo rụrụ n'aka anyị ga-agbadokwa anya odogwu ebe anyị batịrị ohere nye gị nsogbu na achọrọ m ka njụọ gị ajụjụ odumodu nwa na-ewodu ka nje chịkọ ọrụ emeela ọrụ ka anyị si tiri nya bụ egwu n'ihe na-eku ume na anwụ ha ekwuru m na ọnwụ nwere ihe enwe akwụsịgo anya na-egbo oke mmiri na-ebu ogwe ebula akpata dị ha ọnwa ọkọlọbịa achọka na na-etinye okwu ọnwụ bụla oge dị ka na-ewute anyị mmanya onyerụ Chineke chukere m ka mkpụrụ obi ezughị ike na ndokwe m amemụ na-eyi n'usogbu unu na-echezikwa ụka chemba ihe si menti ka anyị cha na-egbo ọgbọ oligo ka ịgba na obi ndị nọmara ise nwa ọba obi ebe riri diju ahụ obi ebe amụrụ chamba n'alụ